Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Grandmother. DJ Tujaja on the mix. I wanna see no doyachi. Masira pakwezi Igbo. Anya mile juo manye. Ono wete no doyachi. Udoyachi. Masira pakwezi Igbo. Anya mile juo manye. Iyele hanu doyachi. Udoyachi. Masira pakwezi Igbo. Anya mile juo manye. Keke ijele dikemo ono huvenu doyachi munu rapu awo himu wawa kuwanemu oye dozi for himu awano welegiye ijele dikemo obele wane mobala tule aludi bia gwana alu awa nọrọ atalichio nyakọ na lụlọ onwe ya ọlụ na nna ya na lụbuo nwankwuto yitelụba ahụghị m wenyele lụba ọ dị n'akalakaba onu rapụ ahụghị m mgbanweliko ya ezide m ịbata na mbara igwe mmadụ ejuo ndị na-alụ dibịa karịa apụtakpụlụ mmadụ ịtọghị ajụjụ mụ na-ajụrụ ọ bụ mmegbu ka gịnị ijele ajụjụ mụ na-ajụ o nwere ndị na-emete mmanya nwewo ndị na-eme njọ ya bụ ajụjụ na-ajụ ndị wute unu mara onye na-egwogwu ya nwa bụ nwanne m onye dozi ife oyibo ụba gedegede onye ka na-egwuri Adresi ndị ọba mmanwụ. nwa bụ nwanne m ode gị na-ede Onye ndozi ezi Igbo. adịrịsị ndị ọba nwanne m nwa bụ nwanne m ahwa n'ihe anata ibe gị ibe mewe na-agwọghị m ya balili nna ya oche m onye m agwọghị m dị nnewute yọba gọvanọ nwanne m ọ na-erebucha asịsị oludo alịlị ka anyị na-arị ohe alịlị ka anyị na-alụ gị biko bịa n'ụlọ ọnụ ahịa ọkwa gị bụ nna ndị Anambra niile na-arịọ gị ọba yutu na-arịọrụ gị Osinachi na-arịọrụ gị mmadụ biko gbaghalụ nna ndị Anambra ọkwa na alịlị ka anyị na-arịọ a sị na nwata mee ife dị njọ ewela aka litie ya ewela aka ekpe kpụ n'ata amagwa ya ifo ya eme iyele soludo nwanne m biko rapụ na nwohi m ijele m ojere gwu m ndị na-eche ya rili nne ndị na-enyela aka abalị ụba nwa nwoke nwanne m ndị na-eche ya rili nne mụmụ nwaanyị ajadu ma ndị na-enwelo nne ma ndị na-enwelo nna ka nkwue ihe ndị ọ na-akwụ ụgwọ ọnwa ihe ndị ọ bụnyeli moto karịla karịa ijelebo siba mechechụba akala akaba na onye gbanọ ya agbata ego ọgwanya ka ọ na-agbanụba mmerịba ndị obunyelu tiperi kene ma ndị obunyeli keke siba mechechụba akaba ahụ na-enyela aka na Anambra ahụ kwụsịla ori o tinyelu CCTV igwe mmadụ wee kwụsị ori onye ma ahụghị m dị nnewute ya ka m ji arịọ gị onwelo ife akwa mere eme biko rapụ akwa maka na onwere ike o si wute m anyị jere ime ọgba n'ide mmiri mbe dagbu mba nwanne m lute igwe mmadụ
mmadụ ọdọju ọnụ ụmụ agbọghọbịa karịa ụmụ ikolobịa ejue uwe wenye ya menu kedu onye m na-achọ ọsị ma gwọ ya m odi nnewute awa ka nne n'anya mama bụla awọ ya m wetepụ n'okenu nwanne m ife emebi iwo ijele n'ife emebi iwo mmeleba anya mmiri wee juo m anya chimu ọrụ chimu unu chọba na awọ ya m o nwere ikosi ewute m nnewute ahụ ihe m ọdị abalaba anya mmiri ejuo m anya ndị ori bịala ya dị m ma bịala ezulu mfodu m ọ bụ na agwa nọ nso mgbakọ lụrụ ahịa agwa ya egote fon ọzọ mgbịrịgba ije na mụ na aga ọlụ ijelegwu m moto m wee gbuo iji ọ bụ na agwa nọ m nso ije moto bụ ka mma agba nnewute ebe ọ bụ gosi ebume egbu nnewute ahụ onye m ọdị abalaba eyi m akwa ọkụkọ mmanwe soludo mala ife ya emelomo ka ahụ onye m mụta nnewute iyele nwa nwa bụ nwanne mmeleba ọ bụ na gị ya kpụrụ m si gị kpụrụ m ma gị rapụ ahụ onye m iyele ha n'udo ya chi udo ya chilu ijele n'udo ya chi ọhụrụ sikwa n'udo ya chi udo ya chie masịrị agbakwa ezi oyibo anya mmiri ejuo m anya unu hụve n'udo ya chi udo ya chie masịrị agbakwa ezi oyibo anya mmiri ejuo m anya na nye wotago n'ọhịa chi nnewute udo ya DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, DJ Tujaja on the mix. anya mmiri ejuo m anya ijelegwu m mmanwụ na-eti ijele na papa ya na-echere ya nwunye ya na-echere ya ijele na nwa ya na-eche ya o si na chi na-echekwu ya agwọ ime toludo alịrịọ ka anyị na-arịọ olise kelu ụwa chi mụ ọsanyịrịọ na anyị ya arịọta anyị gwa ka na anyị ya emepe ahịa ọha nrọchi mụ alahaji oti egwu singi chọvale ma gwọghị m maka na onwere ikosi ewute m nnewute arụchi m yele mmanwụ na-eti mkpu mkpadaba a sị na ome n'ebe ọzọ ọ dịka ọ bụ obere ife ọ bụ na omeghị nso ị malị na ọ bụ ife riri nne ahụghị m ọdị abaraba ijelegwu m ka mụ bọba ndị otu m ndị mụ na baso wee wulue ndị anyị niile so achọ akwa anyị niile na-eche ihe eje ijelegwu m ijele na anya mmiri ka ọ na-atọ anyị ọ bụla ife na-eme n'ego na ahụghị ma pụta achago ọ bụla ife na-eme n'ike aka ahụghị ma nalute ego mọfọ ife ji nwa ya eme ijelegwu m pọva dị ijelekpe nwanne m ada na-ekere m iyo princess Jideka barista nwanne m ịmalife ihe ekpele akwa si gị kpebe ya sibarapụ agwọghị m chedu nwa igwe chedu na-ekene m ihe unu ya chagwọghị m mmadaba oyi mmadụ oji egbu ozu omemma nwanne m ezigbo onye ụmụ mgboko abalaba unu ya chọlụ m agwọghị m
ahụghị m dị nnewute eyi m ahụ ọkụkọ mmanwe mampasị nwanne m mampas madị nwanne m o nwere onye ụlọ ya chọrọ m ndegwe iyela nwa ọkụkọ nwanne m ahụghị m eyi m ahụghị m dị abalaba obi kubana nwanne m nwa onye ọba n'ihe emele ị ya chọrọ ụmụ nwanne gị ahụ n'ihi na-emele unu chọvala imezi ohimu obelida kolokolo obelida nwa isi unu chọvala ịma agwa nwanne gị ugbenugo nwanne m unu ya chọla agwa unu chọvala ụmụ agwa jelebe mmanwụ na-eti ikpu mkpadabaghị akwa ngedengede onye ka na-ekwu adịrịsị ndị ọba mmanwụ nwa nwakwu nwanne m degidede onye ndozi ezi oyimo DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mmanwụ dị mma bụ ọzọ enyi otu ha anyị o agịnesi nwamba ya nwanne m agịnesi o agịnesi nwamba ya o nwere onye fụla nwoyi m unu gwale m osoro udo alili ọka hiere ebe ya na o nwere onye na-aba mba nnewuta kpọwala imezoghị m chifu chinaza eji ka agbaka aja alaji hiro kachasị afọ ime ohimu afọ ime na anyị igbo anọghị ọbala tụle na-egbu ọbala kwue dalụ na-ekele m ihe mmanwụ na-etele m nwatakịrị ọgwụ na-ele n'aka ya ijelerike m ala ha ji na mmụọ na-akpọ gị ichete na anyị na-agwa bụ nwanne unu chọba na-agwa oyibo onye ọbala tụle o nwere onye mmachi ọzọ the great Bob Ugwu youngest celebrity akwụ na-atabụ okwu oyibo son of a praying mother ijọlọ n'ume ekene gị ya bụ CEO the great Bob Ugwu communication selling of all types of food and accessories na Nsụka kaba na-eme na Nsụka kaba salọlọ ya bụ CEO the great Bob Ugwu supermarket dị na port ijele dike m mmanwụ na-eti mkpu ya bụ CEO real estate nwanne m and exchange why the world nwanne m ijele ọnụme keneke mmerema ya bụ CEO Port Harcourt n'Udio local government n'Imo o nwere onye mmachi ọzọ ugo chọghị m ịlarị ọdịnaka he ọhụ Enugu ka izu bịa Enugu esike ebe abụ ka izu bịa nnewute ya bụ CEO Ugocha Global Exchange nwanne m dalụ na-ekene m ihe worldwide ka ị na-emeghe o nwere onye ụlọ ya kpọrọ m ọzọ oke Emmanuel dalụ na-ekene m ihe ya bụ CEO of Investors Senior Exchange nwanne m Nsụka ka o si bịawa ndị Nsụka na-enwe ego nnewute Investors Senior nwa Sunday nwanne m oke na iwere ego na-eje n'iso na mmanwụ ndị were ebe na-ere ego unu chọva na-agwọghị m chọva CJ nwanne m Solar Energy CJ
sola energy odoguna halaba ofu nwane kene ofu nwane ba ugwu dalu ne kene mi oji sola moge Oji sole mogo, oji sola mogo nwanne m oji sole jele dike m mụ na gị bụ nwanne m bleba oji sole mogo. Member na Lion Progressive Brothers Club of Nigeria odogwo nwere onye ihe keneli m ezori gị those back solo nwanne m oyo odogwu na halaba dalụ ekene m yo akpọ kingdom ka isi wee bi yo ọgaranya sola nwanne m dalụ ekene m yo oji sole mogo Oji sole mogo. ya bụ chairman na Lion Progressive Brothers Club nwanne m ka mụ kene dị club bahe ndị Lion Progressive Brothers Club of Nigeria ọgwanụ ndị ife ahụa na-amasịrị nne ahụghị mee dịka ịmala onye nnewude Obangere onye ka na-ekwu Adịrịsị ndị ọba mmanwụ nwanwakwu nwanne m degi dede onye ndozi ezi oyimo koyi nwanwakwu nwanne m ahwa na-ekene m yo o nwelu ndị na-ewulu gị ọzọ kene nwe n'ifeme na nwanne m ifeme na chukwu dio nwanne m kekere ọkụzụbọghị nwanne m alụ na-ekere m yo ị nwere ụgbọ m eji eje njem kekere nwanne m DJ Tujaja on the mix. Now, ayo. Otiegwu onye ọbụ Ebenese. Ịmakwa. Oki. Eche bajezie na be dibia baluzie na be dibia agbosi oke ite fa pala ego mmabute. Some people can eche bajezie na be dibia baluzie na be dibia agbosi oke ite fa pala ego mmabute. Aye yokoko aye yokoko ọbụ ego mmabute ọbụ ego okike nya na-ewu oge ị ga-agbakwala ọbụ ego okike nya na-ewu nwa m ị ga-egbukọ onwe some no one walk but they want chop, they no one hustle but they want bubble, they want some sharp money, quick money. Some no one walk, but they want chop. They no one hustle, but they want bubble. They want some sharp money, quick money. Just because say you want hammer, buy Benz chop some American dollar. That's why you want to commit murder. My brother, remember law of karma. Them said what big man can do, small boy go fit do am. Whatever big woman can do, small girl go fit do am. Unu wechila ka banye n'ọgwụ, chey na mgbada ga-akwụ ụgwọ. Malụ na ibuluchi bụ ụzọ n'elu ụwa, gbagbuo onwe gị n'ọsọ maka ịchụba ego nwa n'ike. Oyimi ga-ana n'ike, o ji nwayọ ada alụ arụ. Inwe ndidi nweta ife dị mma o.
some people ka na-eche abajeje na be dibia alụzie na be dibia agbọsi oke ite fa apala ego mmabuje na ụfọdụ ka na-eche abajeje na be dibia alụzie na be dibia agbọsi oke ite fa apala ego mmabuje ihe okoko